Igbo ndị ọma, ndị ọ ga-adịrị mma, ekenekwa m unu. Ana m asị kwamgbe na ọ ga-adịrị unu na mma. Ọ ga-adịrị unu mma na Eke, n'Orie, Afọ, Nkwọ. Ya gaziere unu onye nke onye chiri ya mee gịnị ya zere. Ya dịrị unu mma o, mazuo unu mma, rike anụ Igbo. Awụchikwela m kpọmkwem na mmemme ụbọchị nke tata. Abụ m Odoziakụ Chinyere Aneke Ogbonna, onye na-eme edu unu na ihe mmemme Igbo Ekunie. Mana ụbọchị taata ọ bụrụkwa naanị m nọ ebe a, enwere m dị mkpa n'aka nri nwee n'aka ekpe bụ ndị mụ na ha ga-anọ kwuo okwu nke ụbọchị nke taata. Kedu ihe ga-eleba anya ihe gbasara ịlọ ụwa n'olu ndị iti a na-akpọ ya reincarnation. Anyị chọrọ ịma kedu ihe ọwụ, kedu ka Igbo si ele ya anya, kedu ihe ọ pụtara n'ebe ndị Igbo nọ. Mana ụnụ mara ndị na-akpọbata ndị agadaga mara ihe gbasara ya, ha kọwacha onwe ha kene Igbo, ha ga-etinye ọnụ na ihe gbasara ịlọ ụwa. Ụnụnụ ekene ha ka si n'aka nne m maazị kọwara ha onye bụ ekenekwa anụ Igbo niile. Igbo ndị ọma eji eme ọnụ, ndị nwe anyị na ndị anyị nwe, ndewonu. Afa m bụ maazị Ifeanyịchukwu Ọfụefu. Abụ m onye Enugu Umuonia. Enugu Umuonia dị na okpuru ọchịchị Orumba South nke dị na Anambra steeti. Daalụ m. Ọ dị mma, unu anụla ya kpọmkwem, ndị Umuonia. Unu anụgo olu nwanne unu nwoke ebe a. Ịma na Igbo zuru ka eme onwe ndị ọbụla ndị nke ha na-abịabeghị, biko gbaa n'ọsọ bịa. Ndị nke Enugu, Abịa, ndị dị iche iche, anyị na ebe a na-eji unu bịa nụkwu ntinye ọnụ n'okwu gbakwana anyị ka esi eme na mpaghara unu. Ụwa ka nnabata nwanne m nwoke kene ọhaneze. Ọhaneze kene m unu. Aha mụa ọzọkwa bụ maazị Emengamha Onyekachi, onye a na-ama ama dịka MC the teacher, onye na-eme ihe egwuregwu, tinye ọchị na ihe egwuregwu na ihu ndị mmadụ. Mbụkwa na onye Imo steeti na ahịa Zumbise local gọọmenti nọ na Imo steeti. Ọ dịrị na mma ka anyị gaa n'ihu. Ọ dị mma, unu na Anambra na Imo bụ gịnị nwanne? Ọ ya na na-esiri ụlọ mara mma wee pụọ ama. Dịka ọ kwuru okwu anyị ji n'aka n'ụbọchị nke tata bụ ịlọ ụwa. Dịka m si kpọọ ya si olu ndị iti, unu ma amachaa bụ olu ndị iti ọfụma, mana a na-akpọ ya reincarnation. Ama m akpọtara m ya ịma Igbo aha m maka mmatiri ike. Achọrọ m ka ha kọwaa kedu ihe bụ ịlọ ụwa, kedu ihe ọ pụtara n'ala Igbo. Ka m bido nwanne m nwoke Ifeanyị, kedu ihe bụ ịlọ ụwa, kedu ka ya na Igbo si wee na-eme ọgwa ịgwa. Ịlọ ụwa n'ala Igbo dịka a na-eme, ịlọ ụwa bụ ọlụlọ nke mmadụ na-alụ. Onye nwụrụ anwụ asị gị na ọ lọgharịrị ụwa. Ịlọ ụwa bụ mmadụ ịlọchiatakwa n'ezinụlọ ebe o si wee nwa, asị gị na ọ lọghachitekwa lọta onye a mụrụ ọhụrụ, asị gị na ọ bụ onye alụrụ onye ụwa, dịka ndị iti na-akpụ ya reincarnation. Ịlọ ụwa bụ na mmadụ nwụrụ, onye ezinụlọ ahụ eji ịmụ nwa, asị gị na ọ lọgharịkwara ụwa na ebe onye anwa nọ. Ọ bụ ihe o gosiri bụ na onye ahụ lọghachitere ọzọ, ine ya anya ọ ga-abụ onye anwa, ihu onye anwa, omume onye anwa gam. Mana mgbe ụfọdụ a na-asị na mmadụ na-eyi, mana ọ bụ eje n'afa, eje gbaa afa, enwere ike enyocha asị gị na ọ bụ onye dị otu a lọrọ onye ụwa. Maka na ọ bụrụ na ọ bụghị ya, enwere ike sị na mmadụ na-eyi mmadụ. A na-amụ nwa, mmadụ eji yie nnukwu nna, mpa nnukwu ya maọbụ nne nnukwu ya. Mana ịlọ ụwa bụ na enwere ike eje jụọ ese n'afa, eji agba afa asị kedu onye lọrọ onye ụwa. Enwere ike afọ ekwuo na ọ bụ onye dị otu a lọrọ ya. Ịbịazie leghachizi anya, ịhụzie na o yiri onye ahụ na ihe niile, mana ihu, mana omume, mana agwa, asị gị na o yiri onye ahụ, na ọ bụ nyanwa na chi ya tara ọzọ. Ka anyị lụta olu nwanne anyị nwoke n'ime okwu a, kedu ihe nwere itonye? Dịka maazị si kwuo, ịlọ ụwa bụ ịlachite azụ onye mebi, ọ dịka onye nwụrụ n'ike. Ihe o jiri bịa n'ụwa ya nke mbụ o mechipụtaghị ya, ọ sị ya ga-anachite ọzọ. Ihe enyi Chineke ji kee ya, ọbasi bi n'eluigwe ji kee ya, a ga-anachite ọzọ ya mee ya. Ya ọ bụrụkwa okenye kara ezigbo nka, azụ chọrọ ịnachite, ọ bịa
nwaanyị ọ bụrụ nwaanyị a meziri ọfụma ọ nwanne ya ili ya dị na mma ọ bụ nwanna ya ọ nwa ya nwaanyị ọ sị na onye a lere ya nka ọfụma ya ga-alọrọ ya ụwa. Onye nwa bụ ihe a na-ekwu ịlọ ụwa. Ọ dị ka onye a na-alọrọ ụwa bụ ọ bụrụ onye ahụ nwụrụ anwụ ezi onye a lọrọ ya ụwa na mgbe gboo, mana ụbọchị anyị kịta a na-emeziga ịgba afa. Ịgba afa bụ aga ebe onye dibịa, ịma na ndị Igbo tupu ụka bịa ọbasi bi n'eluigwe ka anyị si na-efe ya bụ onye ọbụla ezi ọbụla nwere afa nọ na obi ha aji na-akpọkọ ọbasi bi n'eluigwe tupu ụka bịa. Ịbụ n'ụwa bụ aga jụtazi ese so onye a lọrọ onye ụwa. Mgbe ọbụla na-eme ihe bụ mmemme mebikwanye dịka ịkwanyere onye ahụ nwụrụ anwụ ugwu, nwa ahụ lọrọ onye ahụ ụwa ọma nri ihe eji eme maka mmemme dịka ihe ọkụkụ ịkwa onye ahụ nwụrụ anwụ mebi dịka oge ọ nwụrụ ezinụlọ ya kwa anya ọfụma ha kpatazie ego ka ha kwazie ya nwa ahụ na n'Igbo bụ nwa ahụ rie ihe ahụ ọnwụọ. Ọ ka ọ dị n'ala Igbo. Ihe ọzọkwa dịka ya bụ ịlọ ụwa a na-ekwu ọ bụ ihe eji mara ndị Igbo mgbe gboo, mana ụka bịaziri mebizie ọtụtụ omenala. Asịsị anyị bụ ịlụ ụwa bụ ihe ọjọọ na ọ bụrụ ezi ihe, anyị ekwesịrị ị na-eme ya onye ọbụla nọ onwe ya ụwa nke ya. Mana onwe m chọrọ itinye maka dịka esi ikwu anụchala m ihe ikwu n'ụkwanụ nke gị, mana ịlụ ụwa sịrị onye ahụ nwụrụ ọchịata azụ, mana mgbe ụfọ onye na-alụ ụwa mmadụ ise, kedu ka o si gbazie mkpa ise ahụ? Ọ dị ka na nke mụnwa ha sịrị na m lọrọ ụwa nna m ochie, that is onye mụrụ nne m. Enwekwara ndị ọzọ asị lọrọ ụwa ya na ụwa ahụ bụ enwere ị ga-ahụ akara, enwere akara ị ga-afụ n'ahụ nwa ahụ lọrọ onye ahụ ụwa nọ na akara onye nke ahụ nwụrụ anwụ, ma omume agwa onye ahụ na-akpa nwa ahụ ọ lọrọ ụwa na-akpa. Ọ bụ sofu onye ka a na-alọrọ ụwa. Ịlụ ụwa na omenala Igbo ị nwere ike ịlọ ụwa dị ọtụtụ dịka ọ dị ka otu gị na ndị mmadụ si dịrị, gị na ụmụ gị si dịrị, ị ga-ejizi ka ịlọrọ ha ụwa. Enwere ndị na-anọkwana ụwa sọ bụ ihe ọjọọ emere ha ka ha bịa megwara. Nwanne m nwoke onwe ihe nwere ike itinye ebe a? Ihe mere bụ na nwanne m nwoke ekwuchago ka ọ dị mma, mana ka ntinye tupu obere ihe dịka ọ sịrị na ịlụ ụwa a na-alụ ụwa n'ụzọ dị iche iche. A na-alụ ụwa mmegide, a na-alụkwa n'ụwa ihe ọma. Ọ bụ eziokwu. Mgbe nne mụtara mma m nọ, nwanne m nwoke bụ onye tọrọ m ya na ya bi. Ọ na-eme o merie ya ihe metere ya ihe ọfụma, ọ sị ya nwa m aga m alọrọ gị ụwa akpụrụ otube. Wee na-ajụ sị gịnị bụ akpụrụ otube? Ha wee na-asị na akpụrụ otube na ọ bụ ezigbo ihe. Dịka ụwa mmegide, anyị ahụgo ọtụtụ ebe a sị na mmadụ lọrọ mmadụ ụwa mmegide. O nwere ike mmadụ alọtara mmadụ ụwa onye megidere nne ya, nne nnukwu ya, o ji elu ụwa ọlọ ụwa. Ọ ga-abụ nwatakịrị aha ga na-ayasọ ọya wee tụtụrụ akụnụba nna mụrụ ya n'anya n'iyi. A ga na-ebugharị nwatakịrị ahụ, ọ gaghị anwụkwa na anwụ, ọ bụrụ aya ya anwụ anwụ, ọ gaghị ekwe nwụọ. And ịma na Igbo anaghị atụfu ma isi egburu, apụghị ịtụfu, maka ịtụfuo ebulu ogbu ọchụ. A ga na-ebugharị, amakwa maka ọdịna, a ga na-ebugharị, mana ọ ga-agba mbọ fụ na ọ nara akụnụba nna ahụ mụrụ ya n'iyi. Ihe a bụ asị gị na ọ bụ aka ọlụ onye nọrọ nwatakịrị ahụ ụwa, na ọ bụ mmegide, ọ bịara ka o megide maka ihe emere ya ka o megwara.
maka o nwere ike mgbe aha ọ dị ndụ ha elekọta ya ha anya emekọta ha ya ya anya ntagide ha ahụhụ nwere akụnụba inekọta ya mana ha gbakọtara ya azụ o wee nwụọ wee were iwe wee bịa ụwa dịka o nwekwara nke a na-adị na-asị sị na mmadụ na-eri oke nri asị na ọ dị ka onye lọrọ ya ụwa agụrụ ogburu ya o wee bịazie ụwa wee sị ka ya rie nri ahụ awọrọ ya mgbe ọ nọbụ ndụ nke mbụ na-eleghị anya o nwere ike mgbe ahụ nri adịghị akụnụba adịghị ihe eji eweta nri ahụ adịghị o wee bịazie ụwa n'aka onye nwere ego ma o nwere ike onye ahụ ya kpatara ego ọ bịara ya ụwa wee bịazie ka ọ bịara ikwe akụnụba ịlụ ụwa dịka ịjụrụ mmadụ ọ pụrụ ịlọ ụwa ụzọ na-abụ ịlụ ụwa mmadụ nwere ike ịlọtara mmadụ 10 ụwa afụgo m ebe o mere na nnukwu obi anyị asị na onye na mmadụ nnukwu nna nna anyị lọtara onye dị otu ụwa ọ lọtakwara ofu nwanne m nwoke diọkpara nne m ọ lọtara ya a sị na ọgwụkwa ya lọtara ya ụwa lọtakwa a na-agụ na nnukwu obi anyị ndị ọ lọtagachara ụwa ha ncha niile omume ha bụ ka o si eme ọ bụ nwoke dị jụụ ọ naghị emegharị ahụ ele ha anya a na-akpọ ha aha otutu nnukwu nna ya ha sị na ha na-eme ka ya ọ bụ ịhụnanya ya bụ ịlụ ụwa bụ mmadụ ịbịa gbanwee onwe ya bịakwa ụwa bịabigharịkwa ndụ mana ndị ugbu a ha ekwenyechaghịzi na ya ọ dịkwa n'akwụkwọ nsọ ha na-ekwukwe ya na-esikwa agụgọ ma ọ dị ma ọ dịghị dịka a na-asị na ọ bụ Elijah lọtara ọ bụ John the Baptist lọtara Elijah maọbụ Elijah lọtara John the Baptist wee bịa lụzuo ọrụ onye nke alụfọrọ mana ihe niile a na ugbu a anyị na-esi agụgọ maọbụ eziokwu ma ọ bụghị eziokwu mana eji m n'aka na o nwere ike ịbụ eziokwu maka na ọnwego nke nne m kọrọ m ọ sị na o mere n'anya ya nwoke emegidere o mechaa o jee agha Biafra na Naịjirịa mgbe a lụrụ agha 1967-1970 wee gbaa ya egbe wee were egbe gbapụ ya ofu imi o wee nata ọ natakwa o mechaa nwụọ o wee lọta nwanne ya ụwa mana ụwa mmegide ka ọ bịara o wee bịa ụwa ahụ ihe eji mara na ọya bụ nwa ahụ bịakwara weta ime ohu ahụ bịakwa mana nwa ahụ nwụziri maka na a sị na ebu ha afọ enwe ha afọ mgbarịma afọ adịghị n'ime afọ ọ nọkwara ọtụtụ obere oge mechakwa nwụọ mana ọ mmegide ọ bịara ịnụ ihe emegide anyị wee were nke a wee mara na ihe a na-ekwu na ọ bụ eziokwu n'elu ụwa dị ụzọ na-abụ ụwa mmegide na nke ịbịa mezie imekwa ihe emebi maọbụ ịbịa rie ihe iri ihe ndị ọ na-eri ha ma ọ nọkwa mmadụ meziri nne ya ma ọ mezie nna ya ọ sị na ọ bịara ụwa ọ bịaba o were akụnụba bịa o meghee ụzọ akụnụba amụ ha anya ya n'ezinụlọ akụnụba ihe adịbụ ihe a na-ezizi ụzọ niile agụrụ ya ndụmọdụ unu na-enye onye ọbụla nọ ya bie ezi ndụ lezie nne na nna ya lezie ndị agbata obi ya maka na nke a anyị anaghị ekwu ya n'olu ndị ụka ya na-ekwu ihe omenala Igbo na-eme gịnị enwekwa m ofu okwu m nwere itinye dịka nwanne anyị nwoke kwuru sị na onye a lọrọ ụwa anaghị eri ihe ebe a na-akwa onye lọrọ ya ụwa eziokwu ahụgo m ya ma hụkwa ya n'ezinụlọ m oge akwara nnukwu nne anyị nwanne m nwaanyị a sị na ọ bụ ya lọrọ nwanne m nwaanyị maka na ozu ọkpọọ ka ọ bụ nwere ihe ndị Igbo na-akpọ ozu ọkpọọ onye nwụrụ na-akwa ha ya ọtụtụ afọ enwere ike lie ya enweghị ihe eji eme ọtụtụ afọ o nwere ike ndị ga-akwa ya nwere ike ha amazi ihe onye ahụ asị gị na a na-eji ekwu onye ahụ ihe amaba akpa onye ahụ aha na-akwa ya maka na ịkwa ha onye ahụ n'ala mmụọ ugwu ya adịghị so akwa ya mkpụrụ obi ezuo ike oge a na-akwa nnukwu nna ya a gwara nwanne m nwaanyị osi na mbara anyị pụọ
ọrịrị Ebe ọzọ ga nke nọ. ndị agbata obi je nọrọ ka ọ ghara inwe ka o si mee dahie je rie ihe maọbụ ṅụọ mmanya maka na ihe ọ dị ka bụ na ọnya maka a na-akwa maka na o rie ihe anwa ọnwụ bụ nke ya ọ nwụrụ ozugbo ya mere onye nọrọ mmadụ onye a nọrọ ụwa anaghị eri ihe ma ọ bụkwarị ebe a na-egburu onye ahụ ehi dịka onye a na-asị na mmadụ na-egburu nnukwu nna ya ehi o nwere ike asị na nnukwu nna gị lọrọ nwa gị ụwa a na-egburu ya ehi nwa gị agaghị eri ihe eji mee ihe igbu ehi ahụ kama ọ gaghị ezete kama o si na mbara ebe ahụ Ebe ọzọ ga nọ. ganye na-emecha mmemme ahụ Gịnị na-awụ ihe nkụzi nyere ndị mmadụ ọhaneze ụwa niile Igbo niile n'ebe ha nọ unu na-anụ ihe anyị na-ekwu ọ bụrụ ihe ụmụaka ya anaghị egwu egwuregwu ọnwa ihe dị mkpa ka a na-eme gịnị a na-ekwu na Igbo ekene maka ihe anyị kwuru n'ụbọchị nke taa ụfọdụ ndị na-amaghị egbuoro mmadụ ehi onye a lọrọ ụwa rie ya gịnị ya nwụọ ebe a na-akwagharị mmadụ onye ọ lọrọ ụwa rie gịnị ya ebe a gịnị ya nwụọ ọ kwesịrị ka anyị ntị bụ gịnị nka ka anyị na-anụ ụlọ ihe ndị anyị na-anọta ka anyị mụta ya were ya mere tinye n'ime anyị kụziere ụmụ anyị kụziere ndị agbata obi ka ama ihe nsọ na omenala Igbo ana m asị unu ka anyị jide ya otu a na ihe gbasara ịrụ ụwa onwe ihe unu chọrọ anyị ka anyị kwuo anyị na-ekwute ha unu kpọtụrụ anyị n'akara eji enweta anyị ga-agakwa ntị kwutekwa ka unu si eme ya na mpaghara nke ebe unu a na-asị unu gịnị ka emesịa nụ wee ruo mgbe anyị ga-ezukọta ọzọ ka emesịa ndewo ndị be anyị Ndewo.